Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke bụ Ogonna Udu Akọ Mmiri Volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigad, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi ebe onye nwanyị nọkwa n'eke amara, nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọnaga anọkwa n'elu ọta, Musa na Obiora anọkwa n'elu ọta. Fada Nwamba ka ọ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulusu nọkwa n'elu. Ugojelumba na-abata n'ọgbọ oke mmadụ ka ya na-abata n'ọgbọ na-abata n'ọgbọ. Yes, ihe ruo oge abụrụ ọsọ isi na-egbu ogidi egbu ogidi nke ahụ egbu ogidi bụ anyị jụọ ya nwa mara na ya mara ndị ichie kpatara ji aba anyị na-aga ọfa ya na-agọpụrụ ha bikọs na ebe ha kwụsịrị ka anyị bidoro mmadụ ahụ esi n'elu ada amakwa na ha bịara n'ọkwa ha na-akpọtụ m ihe a sị na ochie adịba chụọ aja ọ dịka onye ndị mmụọ maka na nnukwu mmadụ dị ka nnukwu arụsị. A na-ekwu ọnụ efu ekwu, a na-ekwu na nkịtị ekwu ọnụ nkịtị ọ bụrụ ịka ajọ mbere. Ugojelumba ịkara aka oke mmadụ ka egwu. A na-emekwu na ihe na-ebịara ebe a ya bịa na mma, ha ncha ya nakwa ha anakwa na mma nke ha ji bịa aka nke ha eji na etu aka ntị ekpe n'ekpere. Ichie Owelle anụ m ka ọ na-ada ntị echi ha m ịdịgo ka ihe adị maka na onye nwere mmadụ ọka onye nwere ego mmadụ ka eji aka tata na obi ka ọ na-akpọtụ ọrụ ukwu mana ị nọ onye amaghị onye bụ bịara abịa ọ bịagoro ya bịara ọ ya anụ afọ gị maka na ada eme nkịtị eme.
My good brother. The one man. My good brother. I drink a number. Okay, yes.
Odu Okike Oraukwu ọ na-esi n'aka doro aka nna akabaka kacha gafere nwunye burukwe onye bụ isi ọ bụ ihe ka anyị chọrọ ka anyị mekọta aka ka o nwee ihe na-agara osi wee gaa a wee na-akpọpụ ndị ugwu na ndị eze ka ha bịa n'ọjị anyị na-akpọpụ ndị niile si n'igwe eze anyị ọkachasị ebe a na-eme ihe ata nwere asị ka nna ihe eze doka Ichie Owelle ha ndị ugwu na ndị eze umeadị uche ndụ na anyanwụ nnukwu nna ha a na akpọkọ ha ka ha bịa n'ọjị ihe omenala ka anyị na-eme taa anyị were asị Chineke onye kere ife niile takwa n'obodo ka anyị taa n'igbe o ji agaghị ama mgbe chere n'igwe chaa ya ma ọcha ahụ na chọrọ ịnọ Chineke na-enye onye na-eso ya n'azụ ekwute na onye na-esi eme na siri aka bere aka wee na-asị Chineke ka ọ gọzie ọjị a ndị ndụ bịara ebe a anụ na-anọcha ndị okike n'ihu ndị anọchasị ya onye ọ na-anọcha onye ọja anọ Chineke nyekwara ya aka bụ nwunye burukwu enwe na-asị ka Chineke gọzie ọjị a mgbe ụlọ ya na onye ọnọcha anaghị udo na ọmụmụ osi wee bịa ụkwụ unu jiri na nke unu na ga-amakarị ka Chineke gọzie ọjị a n'abalị Jizọs Kraịst. onye ọ na-ụbọ egwu ya n'isi Chineke nna Chineke ọgba Chineke mmụọ nsọ ịtọrọ obi gosi onye so onye ka ma anyị ekele n'oge awa ọgọ n'ọfọ wee na-akwụ mmanya wee na-akụ ya n'ihu mmadụ niile ndị na ebe a na ndị anụghị ebe a ndị ya nwere mgbe ịtaba nwa ya ọzọ ihe ndụ ihe ahụike ihe udo ihe ịfụnanya ihe ọganihu anyị were ekelekwe n'ime anyị na amara ọ na-emere anyị ngọzi na-agọzi anyị ndị na-echekwa anyị ndị na-echekwa anyị ụmụaka ka na-eme ihe anya ọnara otuto anyị were asị na ihe nna ya eme ebe a ya mpụta ka Chineke anyị eri nwa awa ya arụ anyị ego ego anyị anyị na-agụ ma dụrụ obere mma ndị ọkpa anyị na-aga obere ọkpa na-aga ịtụnanya ya na onye ya na onwe ya ịtụnanya ya eji anyị eji nwe ya ekwuru onye ha ya eji azụ na ezigbo eze ya eji onye eji igwe ebiri igwe na-egbu azụ onye na-egbu azụ igwe na-ekwe ego igwe ego dị enye ụlọ ha onye okwute ndị enye dị ndị Igbo agụ agụwo ha wee ka Chineke onye anyị na-eme niile anyị eme onye chekwa onye na-etinye oke tata onye eze dị ike ezebike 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 onye eze Chineke bụ onye edebe dị na nọrọ si n'elu ji ya bụ ike o mechasịa ọ nakara aka ụmụ ya nwa ihe na-eme onye ọbụla ya gara ya ebire ndụ ya
Right, what I am, try no ye, try now, try now, quote. Amen.
His Excellency, the former governor. National Chief Uchenna Ezenia. Ozor Obelai. Ezama. You wanna stop? Manang bayari. Oh, you wanna chiri? Biko. Onye akpọ kita ya bịa were ego kita. Ife a ka ebu ka ebu dị n'ọkụkọ. Mana ọ na-ahụ eburu ụzọ ka dị n'ọkụkọ eju a. Onye na-azọ ọkụkọ, ọ na-azọ nne ya, ọ na-azọ mmanya ọ na-aṅụ. Anyị wee ka anyị dobe dị n'ọkụkọ. Anyị kwadoro na anyị ekenye. Ọkwa ọdụ ụlọ mmụọ eju a. Number 1. Eze a na-eze nye nwa ya. Chief Ononeze Kamel. Nwa Ononeze na ya. Aha, nye ego ya. Number 3, Chi Onyema. Nze 1, nke bụ number 4. Aha. Kedu ihe a na-atọziri gị oche? Aha. Number 5. Odezi na-abụ eze ọba Akanekwu. Number 6. Imugo Ibeanyi Uduchukwu. Landlord anyị nọ bịa. Unu na-agọsi oche. Number 7. Ozor n'obi. Chikwo Okeke Etekweche. Number 10. Nkule Nwapụta Obuleze. Number 11. Ugojelumba Obi Ọdụnukwe. Eji ọkara Ugochukwu. Number 13. Nna nyere Ugo Obi Ọra mmadụ eke. Number 14. Ugo Omeka nne ya. Obi Ọra Ogonna abụọ. Number 15. Nna nyere Ugo ezu nwa oke akụ. Number 16. Chief Ononeze Eze wepụta. Number 17. Chinyere Ugo eze nne ya. Number 18. Eze na-abụ ọkpara ife mere mma. Eze abụrụ nne. Number 19. Eze Afrokwe Eleksi Afrudo Cameroon. Number 20. Odu ebe nne ya. Barrister Ogonna. Number 21. Chief Ububa Ezekude. Number 22. Ọkpara isi Eze Afrokwe Akanekwu. Number 23. Chief Chinemelu Anthony Eze wepụta Junior. Number 24. Ikwele Onowu Ebenike Oyedoba. Number 25. Ikwele Wawelota Ozor Ogonna Orame. Number 26. Ikwele Okasiakasi Ejison Joe Okeji. Then Ikwele Eze Nwammade. Ikwele Eze Nwammade Okeji. Number 29.
Chief Chinwetakwa Kweze. Number 30. Ekweneze na-eme ome ọzọ. Unu nụrụ mbọsị ochiri, unu nụrụ mmadụ 40 o nyere scholarship. So na ọnata adịghị mma tụ ịzọ ọnata adịghị mma ọgwana anyị abịasị abịa ọrụ aka ife oge eme ewee nabata ya sị ọnata adịghị mma. Ekene m unu! Ekene m unu! Mmadụ 40 o nyere scholarship. Kwara na ya aka n'ọdụ obere. Ekweneze na-ebe. I'm proud of you. Thank you very much. Onwe onye amahịa. Onye amahịa ndị Ntoni eze wepụta anya ọhụ Ekweneze. Otu dike mụ dike. Ọ ka ọ bụrụ na ọmụ na-ekwu. Ọ ga-adịrị unu mma. Because at this point, akwụkwọ anyị emechigo na tata na Ekweneze na-eme na-atọ nwa na-akwọ aka ọzọ aka ọdụ eke. Ọ dịghị ofere na mmadụ chisere ọdụ oke 1 week kwụ aka. Ihe mere mgbe na-ama mma. Ọdụkwa kene m unu. Obusiri ke na waja. Oyeli. Unu funya na aga n'ebe a. Ọ na-aga simu ya ọtụ na aga ọfụma. Na isi ọdụ. N'isi ma ụlọ ọdụ ga nke ire n'ime otu nwere odibo ka anyị na-agbara mmadụ niile ibere n'ime isi anyị kele unu nne na ụmụnne na ụmụnna gị ka onye si eme ka Chineke si emere ife Chinyere biko anyị kele unu nne kele dị n'ukwu na ibe na ụmụnna ya ọrụ ihe etu isi eme omume Chineke si ọ na-adịkọta onwe onye kwara ibe ya ka onwe soro ibe oyibo onwe soro ibe French ibi ndị onye ma French ma ya amasị French anyị were ekele na-ekelekwa ndị eze enyi na-ekele ndị nọdụrụ anyị n'omiri enye ntị aka owe na-agbọ gị na-aga nwayọọ nwayọọ na-aga nwayọọ eto ejikete wee ruo ebe a na-eje ifugo na ụmụ onye ka ibi ebe a ihe okeke ketago ka ọ na-eketa otu a otu ndị izizi bidoro bidie ụdị obi ọcha onye ọtara mgbede egbo ọgwọ ha bụ ụmụ ọhụụ okewe onye mmechara ihe niile chiche ụmụ ya ọzọ chipụcha unu mechasị ihe niile wee go oke ọkpọrọ oke enye so onye na-abịa ike okike arụghị unu anyị enene onye na-abịa okenye echi anụghị nwaanyị anyị enene onye na-abịa okenye na-amụtaghị nwa ma ọ na-echi nwe ọzọ anyị anaghọta ya mana emechaa na-asị ya na ụgwọrụ maka na ọ na ike gwụ ndị ochie emecharịa ọrụ mistake onye ọ na-echi nwe ya ọzọ ike gwụ ọhịa ahụ ịbachite ana anyị na-eme ka iru mfọ onye anụ ọzọ ya ka mmekọga na laịn mụnwa na etu a ahụ nchiri ya ọ nna nchiri ya onye ka na mfụ mgbe eji edinye gbapụta aja nkwa asị biko dododo ụgwọ nje ụgwọ nnatakwa nọọ mgbe idobere ka nnọkịta wee na-ayọ ya ka o nyere m aka ka m ugbo fọwọdụ mee nke gwara ahụ ka o wee bịatasị ya so anyị kenere gị na-ekene ndị ọdụ oke na ya na-eme onye na-ama ihe na-eme ahapụ ihe na-eme ebe a nọ na onye orisie nne ọ ṅara ma onye ṅụcha nkwụ o megara ṅara aja bụ ihe na-eme ọ ka anyị si eme mgbe ị batara enwe ihe dị n'ime ya enwere ka weta ya agwa ihe Michael Uduchukwu mere mgbe ọ dị n'okorobịa ịgbacha ịbụ ịma ukwere chekwa onye nke ọrụ ukwere ịtakwa ya nke ya anyị ha eji eme ihe ọ hadaghị gị ihe so na anyị kere m unu ọ na-aga ọfụma egwu atụnarị na-elekwa anyị na weda ikpe ama mmadụ anyị na-eme ya na-eme
ị ga-abata maka anyị chọrọ ka ife bata mmụọ. Onye n'anya ọ dị mma etu isi wee bịa tata maka ọ na-abụ onye pụta ọsị ije n'ọzọ ndị Ọnịcha ehu ihe dị iche ebupụta iri kpirikpiti ego a na-eke abata Oraukwu onye chi ọzọ enye 2,000 naira ọ na-amanye elu ọ kpalizie nwunye na-asị ya weta ego ejigota nri ya ya esi ọ jụọ anya onye ketapụrụ ego na onye nere anya taa achọghị m ịkpa ihe ebufụtara ebe a aha wee ke abịa nchọghị ịkpọ ife onye ji ana especially ndị nwunye ha nọ ebe o mee gwazi anyị ya ewetachakwa ncha mana ife m na-ekene bụ na Ugojelumba gwara anyị na ya jere mba wenata ife onye na-anya onye ife ọ na-edozigasị ebe a o wee weta wee chọkwa ka anyị rie iri kpirikpiti ka o wetara onye na-arịzi ya jụọ onye ke ya na ife bụ iri kpirikpiti ego ka o bupụtara ebe a anyị bọsa ị na-alụkwa ebe ife na-emere gị ife ọ ya abachi mmaji kwuru mmaji pọmpụ ya na-agba ọbachi ife adị etu aka ya esigọrọ ihe enweta mmụọ ị na-alụ kịta ọ ya abata ife ga-abata ọ ya bụ ịlụta ife a gwara ya ebe a ịkpọba mbọ nye anyị ga-emechikwa igwe mmadụ na-eruo 40 ịnụ ka anyị na-akpa afa na-ekwu nyenwa 31 na ọgwụgwọ ondo ọ dịgo 33 maka anyị nwere 2 outstanding ebe ka Igwele izu ndụ ọnọzụkwa ebe a Chikanso ịnụ ya kwụrụ ọtọ onye bụ the next person on the line ka ọ nna ya aka o wetasịkwa ihe niile ọ bụ ọzọ nke nkwuche n'ọnụ ọsị na eji gba nnụnụ n'ebe o wetacha anya ihe niile n'onye bịazinarị ya iri kpirikpite a ka ọ na-ere nji ọ bịazinarị ya ka erie June 1 ka June 2 June 2 and 3 unu akwụkwọ ya n'owelugode a na-emezi nke ị na-eme udu mmiri akwụsịnata ewee bịabe maka na agwakwara m Ozimba na mmiri gba anyị 500,000 mmiri gba anyị 500,000 ekene m unu eze omenala ibe ikwu nabara mana nke ihe anyị atụba rie bụ ọkwa abataghị ndị ala ahụ maka mma na ife abata ife adị nwere ike ime ikwele ọmadike ọbateki ebe ikwu n'ọjụ ntari o nwere ike ike mee igwe ọnata ọzọ dị esi enyi ọnata ọzọ dị onwe ndị na-eri mgbe so kịta ndị oke ga-eje ka enye okpo nke ya ka onye kwuta na-eme and Ugojelumba gị na ụmụnne unu kwado ọnọdụ ọfụma ka anyị wee baba ebe a onye mebezina n'ife ọgazi amaka weji na-adọ mmụọ ọgazi amaka weji nwanne mebe n'ebe onye mebezina n'ife nwanne mebezina
lie ọfụma laa mmanya ọfụma ife niile zuru o nwere ife lụrụ ụkwụ anyị wee sị ka anyị kene ya Ugojelumba asị ma mụ buru ekene bunye ya anyị wee pụta maka ka ewe ji na ọkụkọ a tupu eje eri nri mana ọ bụrụ na ewere ya ụfọdụ na-eri nri fa na-asị na ama na ọkụkọ fọdụ zụkọ kịta anyị na-akwado ụra na-egere ntị kịta anyị na-akwado ụra mana Ugojelumba gị na chairman Ugojelumba gị na chairman ife mere mma na ikwere nze nwa mmadụ eto a ka ị ya akpọrọ jee gosibe efi ọ bụrụ na efi lụrụ ka anabata ọ bụrụ na efi eluru ka agbaghị ịgbadawa ọka na mgbede a ife anyị ma na 6 o'clock ndị ga-egburu anyị efi ala ndị ebe a ndị na ya agwụgo chairman wit ndị na-egbu efi ọ bụrụ na anyị bịa ebe a 9:30 ọ bụrụ na ekechaghị na anụ efi a ndị na-egburu anyị efi bifọ esizie anyị ejezie kọ ndị Hausa anaghị egburu anyị efi maka last week emere ha ya egwu 12 o'clock anyị nọ mba na Peter anụ efi o meechi jos onye na-egburu anyị efi with the chairman council with the chairman because all chairman nwere contract ahụ so okwu ekwuru mbọsị izi ka anyị nọ na ya mana Ugojelumba ihe echere ka onye ọbụla kpocha ọkụkọ ya kama ọ ya bụ fajesị na ekpenye ebe onye ọbụla ya ekposigodo ọkụkọ na ji bifunu ejebe ekene m Ichie onye ma anọrọ ya nze nwafọ Okafọ obi bụrụ ka Uduchukwu Eso akpara Ugochukwu The chairman of Udu Okike State. I see Ugojelumba. Chief Honorable Ikema Asafia. Chineluko. Ebubania. Ogonna. Kosima. Maputo ambulance. Manda na baga lomba. Oba coche. Ebubania. Dama. Ekwana sanama. Mboja
ọgbọgbụ ndị ilo mgbe ogbe eji eje ọgụ mgbe ogbe eji ọgbọgbụ ndị ilo na-asị ọzọ obi ọka mma Onze Nwako ndụ bịara abịa anyị na-ayọ Chineke nna tinakwa anyị na be anyị dị iche iche ekwekwana ka okpokpo onye ọbụla n'ụzọ njọ nọ n'ihu anyị nọ n'azụ ọ nọ n'azụ anyị nọ n'ihu anyị wee na-ayọ Chineke nna anyị na-ayọkwa gị echi anyị ga-ezukọkọ ebe a maka ime mmemme nke ikpeazụ ibunye Odu Okike wee na-ayọ gị Chineke nna echi anwa anyị bịawa Chineke nna mee ka anyị bịa n'udo na ọṅụ nye mgbakasị ọ na site na Kristi gị nọ n'anyị wee na-ayọzi Chineke nna ebe onye ọ na-si welu wepụta ibe o ji wee bịa ebe a tinyekwanye machikwa emechi n'aha Jizọs anyị na-ayọ udo n'ebe anyị na-aba anyị dị iche site na Kristi gị nọ n'anyị anyị agba na nchedo gị ebe mkpa na-akụ anyị na-azọpụta anyị n'afa nna na mmụọ nsọ tozu Jizọs mgbe eji agbagbu ndị ilo mgbe ogbe eji eje ọgụ mgbe ogbe eji agbagbu ndị ilo na-asị obi ka mmelọ n'ọrụ ọzọ bịa n'orisa ada akamudo ojije bụ aja Chirugo Honorable Eze Akromalo Nze Nwako Eze enyi Nze Nwako Kafọ Nwaanyị ọzọ dị Eze ọkpara Ugochukwu Kọnsọlensị Aja Yabu chairman of the Anambra State. Anambra. Obi Abedika. Akwa na gate be ka mma bia ti ru ana wo. Honorable. Ibabata. Abati Ibade. Abati Ibade keke no Oraukwu. A key member of the Ruling Council. There's our Promalo.
eze apụrụ mmalụ injinia agara ewu ụzọ eze apụrụ mmalụ amamihe na-akọwụzi ya ịda ọma eze akọnobi Owelle Ugojelumba ahụ ka esi agwụ ya egwu ndị gaị nwayọ nwayọ onye egwu ka a na-eme ana m arụ ka ọ na-ala ntị echi ọma echi ei ya kpọtụba a na-eme odogwu eme odogwu abụọza gainem a na-eme eme ọ ime nwa ya ịza ya so apụta ife adị n'ọrụ ukwu niile adịrị ịbụọ onye nze ka ọ bụ na agwụzi edesenye etu a ka ọ dị Adia. Yes, sir. The only TV Orukwu, the only TV I have a go Africa now. I can't have a bend the Uduchukwu. Ogonna, Uduchukwu, Ugojelumba, Ichie Owelle, Tata, on a presentation of Odu Okike Oraukwu. I went there where I say, we're trying to hear. Orukwu in America, no money in America. I can Chineke, Maka, Memeka, it's not a little
nwa chetara ọzọ anyị ize nwa chetara ọzọ nwa welata ọzọ Odu Okike nnukwu ọzọ n'ọrụ ugwu yes na o rurie a sị na ihe mmadụ n'oge a bụrụ ụsa a sị na Chineke ga-eme ebumnobi o ji wee bụrụ ọdụ a ọ ghara inyugbu ya a sị na isi na-egbu ogidi nke a na-egbu ogidi bụrụ ogidi anyị gbuo ya ọ ga-egbu ọdụ a gbuo ya nwoke anya nka zie ka anya nka o busie ụmụ ya bụrụ ihe na-emeta agafụna anyị sị na Chineke ga-agọzi ezinụlọ a gọzie ndị Odu Okike Oraukwu a ma ndị isi ha ọ ga-adịrị anyị ncha ma n'aha Jizọs Kraịst onye nwe anyị aka mbụbesi apọsụ mgbe ọhụ ị na-eme mmemme ọdụrụ anyị hazie daalụ n'obi ife a the man ndị na-representị anyị na Nollywood ndị anyị ji biri ọ bụgo na ha bịa by 2 AM ebidokwa ọrụ n'isi ezienụ ụmụ nga the people nwanne m nwoke anyị sịrị nnọọ ebe anyị nọ ihe a bụ na nke Ichie Owelle Ugojelumba ọ na-egbu Odu Okike anyị akpọziri nke Ogonna iwe eji maka ya wee si Asaba wee gbaa flight wee landịa n'ụmụnya ka ife na-agwa Ichie a na-ekwu maka Odu Okike ka ife na-ekwu nnachi egwu ya na anyị kwụ ya n'azụ adị mfeli ha mgbe ndụ na ọ na-egbu Odu Okike ọ bụrụ ihe obi aṅụrụ dị elu m onye ahụ na onwe ya bụ Ichie wee sị na mmadụ ya bụ eji eme ọnụ na vileji ife dị na vileji anyị na-amasị ya so ihe ndị yut na-amasịkwu ya because I'm on last year tournament I contribute to ego support social and the youth. So I didn't have, I believe in a Tukolo, Chineke and Yanine. I know Chineke and millions earlier can be in the August and whatever. I can no do advocacy. Makarasi na ejide kwuru iko iki ya ade po me feku onye Oraukwu enwe 3 DGN yes so Oraukwu obodo nwe 4 not 3 4 Oraukwu obodo nwe 4 DGN 4 itorobo ya so gozi Igbo 1 enwe blessed apostle 2 enwe blessed Michal yes 3 Tony Ike is in the Igbo 4 then when no second open 5 utebe nwa beze 6 itoro abezi odisi na odisi ring na phone same Italo Jesus nwa Oraukwu onokwa ebe a ewe na-echi Ichie Owelle ọsọ asi ala ọnụ ya we si na mafubeghị anya ọsị na ya anya within 5 minutes no ya no ebe a ịmana pete edochelu 80 years me 80 years celebration no na phone imagine a small boy to Italo amana nwanne anyị nwoke emecha join ya to the Billionaires Club o we si tuo ya dike ihe jabara dike egwese digo ọgbara ngabasị ịmana ọ na-eme kasị tuo ya ebube dike Owelle mba mmeso I could know ya ma ọ bụ na Chukwu kwusie mana naanị ya nụnụ Ongo bụ Apostle Mercy yes number 1 citizen of Camilla na-ese ndị
atlist ndị na art film ndị na-eme ka movies BP gụ na-arị ya anya zero maka na asị na BP bụ ị na-eme n'ihe na-akpa amụ BP ga-agbatuo anyị ma eme ka BP gụrituo ute ego ịkpata ị na-eri na-ene n'ihe anyị na-ekwu na ịtalomenia anyị sịghị nnọọ wee sịkwazịa Apostle Mercy Apostle nwa onye dị asọ anyị sị respect ka m wee bụrụ ekene kenelu Ichie Owelle Ugojelumba wee tụrụ anụ ndị mba anụ ndị Cameroon ọtụsị ebe oyi ebe ọsụmọ na anyị ọgụ